style o nyere pasta onye nubere ya di ya anụrụ ya. In na call this pastor enwe pastor this criminal kun na akpọ pastor kenu na akpọ pastor men of God enwe men of God ndori kun na akpọ men of God bịa kwere onwe unu ugwu na akpọ ndị pastor ebe ka enwe pastor kwa ndị abụ pastor. Ọ bụrụ nke na ọ bụ an address nobody should take her serious nwanne ife ọ na-ekwu bụ eziokwu ife abụrụ content ọ bụrụ content ka ọ na-eme na-akpọ afa pastor ịnọkọta ịchọrọ ime content ị na-akpa afa big pastor like this ọ dịka ọma pịawa gazụ na Nigeria mba ọ bụ na ọ na-asị na enwe one pastor nwa toro ogo mere nke a o nwere ike ọ bụrụ content ma n'ime ya ọnụ afa the man ijiri afa mmadụ eme content. Ụmụ nwaanyị married men ịgba nwaanyị aka sị gị mba I'm not in the mood I'm just tired I want to sleep anọ mana ikwete n'eziokwu gbọta nwanne gị mba ị mana na-ekwu ife ụmụ ekwu na-eche ma ọ bụ gbọta nwanne gị nwaanyị nke gịnị a na-akpata nkata tupu bịa jụọ ya si ya weke ọ fụrụ n'anya ọ ga na-enye the man all this condition ka ife nsị gị nwanne gị nwaanyị ofu ndị ofu na gị ga-akpa gị all this women unu na-afụ ma ndị a online fa mụ ife a na-ekwu ụmụ nwaanyị a na-ekwu n'online na mụ ife a na-ekwu asị na ọnụgbo na di o wee lapụ di ya soro pasta na pasta gwara ya nya sị na mara ejupụta ọ lapụzi ya di ya je soro pasta onye nwa ji ọnụ ya wee kwuru na video emechapụ maka ọtụpụta da saịd ya ka m na-ekwu eburugo m kesa ị alapụ pasta aka pasta abụrụ ya oprobe ịlapụrụ a man oke isi na ị chọrọ ịnwụ nkịta maka na enwe chọrọ ije nwaanyị ọzọ ọ bụkwa na di gị gburu onwe ya mgbe afọ ịlapụ ije nwa pasta Chineke ga-abụghị ọnụ onwe ike ịdị dis na mma isi kịta na ị chọrọ igbu onwe gị bikọs na pasta chọrọ ije nwaanyị ọzọ ọ bụkwa na di gị gburu onwe ya mgbe afọ ịlapụrụ ya je nwaanyị ọzọ. So nobody's talking about your husband here. A man, you broke his heart. The man, the heart broken. And I never video the man ebe bịa na-eti mụ na nwunye ya lapụrụ ya. O even ju egwu mgbe we are dying in silence. You speak out as if you are a man, you are not supposed to voice out. Ụmụnwoke orugo ka ya ebido na complain. Ụmụnwoke ndị ọcha na complain kwa ka ụmụ nwaanyị. Ịma na ife na-egbu anyị n'Africa we are men. Nwunye gị na-arụsa gị you cannot come out on social media ikwu ya. Mana nwunye gị will come on social media talk her own. Ndị ọcha ụmụnwoke na complain. Afụgo m onye ọcha a man ebe ọ na complain maka nwunye ya. Mana ọ bụrụ ndị ojii anyị emechido ọnụ we are men we don't want you to complain. Anyị na-anwụ in silent. Gwa m nwaanyị ifugo BP gbu n'ụwa. Gwa m afa the woman BP gbu. Ka m gwa gị more than 100 men BP gbu. Because we always die in silent. Una no ife jenu de akwa nwaanyị o na nwaanyị fọrọ gị n'anya gara anọ in the mood. Akwa nwaanyị kwuru nna agwụ mgbe ka unu ada ekwe ifuru ụmụ nwaanyị na nwunye gị ada ekwe enye gị ngada mgbe ị chọrọ ya bụ na ọfọrọ gị n'anya ndị ijiri ego ọ bụgodị na ọfọrọ gị n'anya na iji ego ọ ga na-enye gị ya. Don't allow anyone to deceive you. Don't allow anyone to deceive you. Otu anọkọta ntacha afụfụ gbagharịcha igbo obodo na njego 23 countries. Ndị polisi ejidechabugo mkpụrụcha m jee kọt mechaa ife niile chukwu mere m ebere njeze eje nụta ego ya mmanụ nwere anything ọ bụla ọ contribute na my life. Mbazi ya gosi m agbara nze no I'm not in the mood I want to sleep. Njisi ike die that night. Orukwa ọzọ imekwada the same thing. Mother asị ma ya be a good man. I should understand her at my age. But no mmadụ this virgin with that girl a na-ekwu okwu ya. I will not take it. I will not take it. I'm going to do my duty as a man. If you cannot do your duty as a woman, there is no need of us being together. There are some things I can tolerate. There are some things I can never tolerate in this life. Atagome is wife. We don't know what I'm about. Opening an anonymous as a man. Niji aka gị ọbụrụkwara nwaanyị nyere gị ego na iji aka gị wee struggle ọ bụrụ ma do not allow any woman anywhere inye gị stress. Enwere onye wọtụ ihe ibia stress ma nwaanyị ma nwoke. This woman a na-ekwu okwu iweta video that sex ọ na-ekwu okwu ya na this pastor me di afọ ya di ya ga-egbu onwe maka na ọ dị mmadụ ka di ya ga na-ayọ biko ka emezi ya n'efe ma ọ na-akwa ya gị. Ụmụ nwaanyị kịta nwere ife ruo ya da emu
unu enwe eche ịmakwa unu aka chọrọ nwaanyị were isi pịagbuo esi nso ụwa ọ lapụrụ di ya and not the bold, she's bold enough because I know na society na support ụmụ nwaanyị the man ọ lapụ abịara na social media beti mkpu oruzie mgbe a lapụzi nyanwa ka eje nụọ nwaanyị ọzọ bịa na social media ti egbu ka anyị mere ya ebere amụma enigwe magbukwa agha mkpọ a na-akpọgbuo gị ọmadịrị gị na mma na ike ọmadịrị gị mma na uyo ọmadịrị gị mma na afọ ọmadịrị gị mma na akwụkwọ pasta gụwa na onwe gị ị ga-eji eze wee kpee ekwere n'ụwa maka na ịdị ezigbo arụrụ ana i mere ọnụ gwa ewu man ka ọ rapụ di ya ka ọ bịa ka gị na ya gwebe ose pasta ifere ga-akpoju gị iru baịbụl ibu n'aka bụ ihe destroy gị ị bụrụ eman ịba na animal never so called men of God in Africa ị gwara ewu man ya rapụ di ya ka ọ bịa ka gị na ya na-agwere ose and the man mgbe afọ ọ ka m gwazi unu na ndị pastọ nwere ndị enwere onu na akpa odisugbo animal ka m gwa unu ị mana mgbe afa na-anụ ị mana pastọ ka na-egwe nwaanyị ọzọ ị mana fa na-akwa iko mgbe nwaanyị na di ya ka nọ bikọs ọ bụrụ na ọjọọ so mgbe lapụzi ya dị ka ibidozie mgbe afọ ka ebe fa na bụ na a na-akpada atụ nkata mgbe afa na-akpada atụ nkata ọ na fada akwa onwe fa iko ka ifu na dis gị nọ n'iko nọ na di na-akwasata pastọ iko and o bụ Bible every time ọ nọ na chọọchị ekirichago m unu ndị ojii na-enwe mmiri Juliet amụ ka ị na-amụ nye Juliet kịta ọ nwere enyi nwoke staịlụ ọ na Juliet na-eme enyi ya nwoke kịta ọnụ adị kịta ọma na-eme ya dị Juliet anọghị ya na-amụ amụ staịlụ ọ na-eme enyi ya nwoke kịta ọnụ adị kịta ọma enyi ya dị that is the problem e nwere ebe ụmụ nwaanyị ndị Afrịka onye ka m ji wee gwu nwoke ibi Europe chọrọ ịdị happy successful on time jekwuru nwaanyị onye ọcha chefuo ụmụ nwaanyị ndị ojii sorry to say ife otu Europe adị kịta ịchọ nnọọ jọs ka ịkpata ego n'oge establish onwe gị n'oge dị happy n'oge jekwuru nwaanyị onye ọcha lapụ African women ichi jekwuru African women ma a na ịdịgo oke na edecide sị m ka nje nwa nwaanyị ojii mana mgbe afọ ị na-ebido ndụ gị ebido ị na struggle chefuo ụmụ nwaanyị ndị ojii faga na ndụ gị n'iyi with them you are going nowhere either na mpịa da n'elu nkwụ ị na-enye ya ego so ife onye ọcha na idigbo ka ị na-agbụ ya ọsọ ọgwụrebe Agbaranze, you speak from the both side of your mouth. I say ka ị na-asị adị m support mmadụ 100% because enwe ebe onye afọ na wee dọọ gbori your problem na ịda calm down ege ife Agbaranze na-ekwu ị na-aja ọja out of sentiment adị m support mmadụ 100% because o nwere nke onye afọ na metro so mbrem onye afọ na nke afọ ọ bụrụ na support gwara na nne brem ya ị need ịdị matured enough to understand Agbaranze ị need ịdị matured enough ka nye gị obere example Ebremum this girl for ịlapụ di ya na-ege ntị o Ebremum this girl for ịlapụ di ya jekwuru this pastor so mmadụ Ebremum si this pastor for ịdị na-ala nwunye mmadụ ka ọ n'ime na this pastor na-ala this girl before mgbe ya na di ya ka nọ so kedu ebe na-ekwu from both sides of my mouth so ebe ekwesịrị iburu eme na that one ọ dị gị ka ọ dị dị gị elapụzi di ya ka ya na-ebido wee laba onwe fa ka ebe fa na-akpada atụ nkata ọ ife a na-akpa na fon ịma nọ na họtelụ nke fa ga-etukwu leave this man now. I told you to leave this man to come and meet me. So emecha if I like quick that day. So if I mecha if I quick that day. Aju kan na jogi. So the very first day, oh but the girl say I'm gonna pursue this one. The girl just put up there, pursue the man. Yes, Rabbi, you talk from both sides of actually examine this question. Debate now. Examine this question. You need the intelligence come more than to put you whatever Agbaranze they see. You should know that very first job about this girl. Look at this girl. Oh, we for more than 1 year or 2 years the girl and Nudi. Yeah, the girl alone or not convince the girl. Before the girl finally the girl went up. All the car mafia on allow me madam ba mafia that the freeze. And they see so that the freeze munya no na the ona the woman. Oh man dey kwe o choja suwom. Onye ma join we na the man divorce chabere mgba so onye divorce chabere mgba fọrọ nwunye mmadụ ka ọ bụ o nne gbaarụ ọ bụrụ ịnụ ọra dị gbaarụ biko Juliet gbaarụ nwaanyị ọma gịnị ka a na-akọrị ọ bụrụ dị video message complete ama m na-agba ọ gị nwa nsogbu unu na-enwe bụ na unu pụtakịta unu asị onye a mere nka
ọkwa ifuru ịgbagodi mmadụ ikpe like abịa na this case kịta a ga-ebere m these two people abụrụ mmadụ ebe this pastor wee bụrụ ajọ mmadụ bụ na ọ na-ala nwunye mmadụ before finally the girl wee pụta abịazie na nke this girl Chineke ga-akpụ ya ọkụ because na ọ rapụrụ di ya jekwuru another man mgbe afọ ọ rapụrụ di ya ọ bụrụ na di ya gburu onwe ya the stress the pain di ya pass through ọ chọrọ ịma so ọ rapụrụ akụkọ ka m gwa gị ebe stand bụ na this girl be efulefu this girl ba na anị mara ebe stand but this pastor be a criminal n'ala nwunye mmadụ. Yes, this pastor la nwunye mmadụ because pastor enwere ike isi na mgbe anya this girl na anụ di na ọ dala dị girl wee na-asị anya pụta. So my stand bụ anya na-ebrem this man na ọ lapụrụ this girl je nụọ nwaanyị ọzọ. If this pastor anya na-ebrem ya na ọ lapụrụ this girl je nụọ nwaanyị ọzọ because ọ bụ na this girl ga-alapụ di ya bịakwute nyanwa the possibility na ọnụ pastor na-echi pastor ọzọ ka pastor nwee ego ma football abịa na ọ ga-abandon pastor jekwuru onye adị so ebrem pastor na that side. So this girl kita na-ebrem pastor ga-emechi ọnụ na kpọ onye ifere kwesịrị ịdị na-eme ya ifere kwesịrị ịdị na-eme this girl dị na-akpọ this pastor afa a woman lapụrụ di ya bịakwute gị ịkwesịkwa ịlapịa. So did you wait oh yes I support Mlu na Judy Austin in one part support what Eme Edochie in one part ka m kọwara gị ebe na wee support what Judy Austin na Mlu Edochie. Listen to me. Mlu Edochie ba na adult ruo ka m na ga manifest erfanab na-ege m ntị o echisi na brand na-ekwu bọrụ listen to me gee m ntị. Mlu Edochie ba na adult so ọ bụ na Mlu Edochie ọlọgide asị na ọ chọzie na Ome Edochie ọ chọrọ ije nụọ nwaanyị ọzọ anyị amara ife selfa na-ege m ntị o anyị amara ife selfa ebe nna wee buru emo Mlu Edochie bụ the manner o ji wee meditate ọ bụrụ na mgbe ya Ome Edochie na meditate na ọ kpọ Ome Edochie si ya nne ife anyị na-eme ike ya bụrụ m aka continue ka nje n'ọrụ ruo nwaanyị ọzọ nke a dị iche mana nke a bụ na gị na ya na iwe je n'ala nwaanyị ọzọ wee tụzi ya dị gị ime so mgbe afọ gị na ya na efu na omume ya dị ọzọ gị mma ịkara ije ọsọ kwuitie that time jebere onwe gị amara m na ọ debe nsị abịa then ebe nna wee buru emuo Ome Edochie na-ege ntị o ebe nna wee buru Ome Edochie bụ na Ome Edochie na onwe ya bụ ụdị mmadụ sọsọ onye ya na ya nọ cruise ga-ama ụdị omume ọ bụ. Ome Edochie na-egbugodi gị ị na-complain na Ome Edochie na-egbu gị ndị mmadụ ga-asị gị na ọ bụ a wonderful soul na a sweet woman because Ome Edochie bụ the type sọsọ onye nne ya nso nwere ike ịfụ her behavior because mgbe AY na-ajụ ya ajụjụ nke onye Yoruba na-ajụ ya ajụjụ ọ bụrụ na Ome Edochie na truly genuinely na ọ na-etreat Mlu Edochie ọfụma enwe ụdị okwu AY na-ekwu ebe afọ ọkasị esi ya no mana ọ gbara AY na nkịtị AY na-ekwu ife niile ọ na-ekwu otu ọnụ nakịta ka ngwa ọnwa ife nna m gwara m ọsọkwa anya bụrụ onye ala ka m tụbara ime onye ala amụta nwa enwere m ike ịdị na-ezo ezo wee je na-afịa maka na onye ala sọfa na ọmụa ji aka m jedigoro onye ala enu tụbi ya ime mma dịpụ adụ kwụrụ sị yes nwa onye ala bụ ọmụ anwụ ya and I will take care of that baby. Gee ntị ka m kọwara gị nne ada nwaanyị esere nọ na dị for 30 years gee ntị enwere ife nwaanyị na-eme nwoke eje chọọ nwaanyị ọzọ n'iro nwee ife nwaanyị na-eme nwoke ama na dịsị mbụ minor problem ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke nkwa problem nke fa na-eme ife gbasara Ome Edochie na Mlu Edochie ị marọ maka ya m na-amarọ maka ya ife niile anyị na-anụ bụ ọsịrị ya so ana m ajọji based on ife m fụrụ na social media because gụọ na onwe gị kịta nne etukwubego a na-asị gị gịnị mere Ome Edochie na Mlu Edochie you don't know isi na ime ịma na ị na-asị asị sọsọ na ịmara bụ na ị ga-esofa wee biri na that house so ọ bụ na isofa wee biri n'ụlọ ịmarọ ife niile ife iri ma bụ onye asị mụa the same thing
So mgbe ọbụla na judge case onye asị a condemn na mmadụ that much elesibe nụ n'ọnụ ọnya ma edochie kwuro the reason ruo edochie kwuro the reason so ọ bụ na fana abụkwu achọ nkwu nsị na fana abụkwu a sị na ọ dị mana ruo edochie juwe je n'ọnwa anyị ọzọ ka m condemn ya na nwaanyị ama ebi n'ụlọ o je tụọ nwaanyị ọzọ ime n'uro bịagwazi ya nke afọ ụwa ọkụrụ ọ bụrụ na ọ sịrị ya nne ife amụ na gị na-eme n'ike ya agwụna ma alaikọrọ m ka isi eme ọ gbafere nke a dị iche ị na-aghọta nke a dị iche mana ọ bụrụ ife ome and gee ntị ka m gwa gị ịfụrụ ụmụ nwaanyị na-eme ka mee dochie I can't marry them because ụdị nwaanyị a na-egbugo di gị ị na-complain na ọ na-egbu ndị mmadụ gasị gị na-asị gị jenọral na nwaanyị abịa quiet person na ọ bụ abụrụ problem nwa ọ ka mma ka nwaanyị dị free ịba mba nwaanyị na mana banwu mba enwere m ike ịnụ ya because nwaanyị a na-egbugo di gị ị na-complain na nwaanyị egbukwa gị ndị mmadụ gasị gị jenọral na ọ bụ abụrụ problem sọsọ ndị fana nwaanyị a bi n'ime ụlọ ga-afụ ụdị ife nwaanyị a na-eme gị ndị na-outside enwe ike ịfụ ya enwere ya na nwaanyị enwere ya na nwoke ife ụdị ndị a itinye isi n'ụdị ndị a na-egbugo di gị ị na-complain nobody will listen to you nwanne ndị a na-egbugo di gị ifuru medochie na-egbugo di gị ụfọdụ nwamba ka ị nwụọ ị bịa n'iro na-eti mkpụrụ ịnwụkwa people will not listen to you enwere ụdị ndị a na nwoke enwere fana nwaanyị fana egbugo di gị ọsọkwa gị na-eti mkpụrụ ịnwụkwa ndị mmadụ sị gị jee nọrọ ana n'ọgụ a na-akọsa a very quiet woman a calm woman sọsọ gị na ya bi n'ụlọ ka ọ ga na-egbu enwere ya na nwoke enwere ya na nwaanyị ife ụdị ndị agbafuo ife ma ga mụra gba m fa ga na-egbu gị ị na-ebe akwa nwere ị ga-ekweta ihe a ị mara na otu arụ rere chọnọ na onwe ike ọ dị frustrated ọrụ na amara nsị gị na enwere ya na nwoke enwere ya na nwaanyị ife ụdị ndị a na-agba outside fama ka esi eme ife outside akwa ya onye ọbụla na outside na-etufu afa mana bịazie ya n'ime ụlọ ọ dị na nwoke ọ dị na nwaanyị Judiosin ị na-ene Judiosin anya ị na-afụ udo omu ị na-afụ onye ọ bụ ajin Judiosin na-egosi gị karata ị na-afịa ọ dị ka ada anyị nwaanyị ji m daga ere egwu nke a kadị m afịa nke a na-anụ onye Yoruba anụ na onye Yoruba alapụghị ya kwada agwa gị ka nna kwere obi ije nụ mgbe tupu onye Yoruba wee narụ m ya ti mwutecha m kịta na amara eji aka stigo kedụ afa dịzi nwatakịrị nwaanyị mgbe mụ na ya kọchara obere ọnụ na Facebook mgbe izu mbido social media ọ na-aza agbara njem mgbe ya na nnụda na-emu n'ọnụ ọzọ mpịwa ya ọnụ ka esi ma fadis gị na onye Yoruba Anita Joseph ifere Anita Joseph ị na-afụ Anita Joseph ị na-afụ omume ya ị na-afụ omume ya ife ị na-afụkọta abụ omume ya mana e nwere ndị you can never see their real character ị nwere ike ife omume fa eres ma bịa fa nsogbu n'ife omume fa without Abia of so you can never see their character. Ndị dị otu are very deadly. And the May Edochie so na one of them. May Edochie so na one of them. So may bịa ya nso Bonefia. Ọ bụ na bịa ya nso iya. Enwere enyi nwoke dị otu a. So onwe mgbe ya na enyi ya nwaanyị sere okwu mgbe afọ so enyi ya nwaanyị na-complain ife ndị mmadụ na-ekwu bụ asị enyi ya nwaanyị je nọrọ ana na ọnya nwa na ọgbọ ọbụla ị na-agbakasị ka ọnụ si enyi ya nwoke na-adị ka ma otu a nnọọ ka ị na-akọ mechara ife niile a gbachefa nke chife ekwucha nsịfa ga-enụ ntị na ife a dis gay na-ekwu maka dis our friend bụ eziokwu na aka mụrụ mmadụ dis our friend n'eziokwu jeenụ gwa dị guys ya na nsị na ife a dị gay ekwu bụ eziokwu in fact cheenụ mgbe ọ dị guys ya bịa ọbịa otu gburu ahụ nsị ya dis gay bịa kịta na-eti mgbu na-ebe akwa na-agbọ ka nkịta ife ị na-eme ya na ya dị ndị a na-ebe ya ekwetara mana mma how bad ịdị mana these people anụrụ close to you ọ ife mefa ji afụ gasị ezigbo mmadụ karịa m mana o dogoro mụ na ga anya gwa na ụwa na-ede efu karịa m mana aja kịta na public sị ka George amụ na gị na ndị mmadụ ya aka kpọgo ezigbo mmadụ karịa m bekara m na-eti mkpu ide eti mkpu mana mụ na gị one on one ma how evil ịdị samụ karịga na so butuonu uru edochi unu fụ the frustrated
but you will not see it. All the frustrated. Obro ma asị ka ife dị ka Tinubu bụ na akpọta fana abụ sị na fa ya ekwuriri ife kọs ụdị marriage ọ ndị anya gbagbu efe na abụ aka akụkọ unu ewe ghọta. Ọ bụrụ kịta na ọ dị possible Tinubu ịkpọta uru edochiere bịa gbata ma edochiere bịa sinu kpọta ndị amị akọkọ AK47 tinye fana abụ n'isi sịwa kwuo efe na nju gbasara this marriage. Fakọ ya, you might understand. And then ụmụ nwoke ọ dadịrị ụmụ nwoke izi ịpụta bịa na condemn ife nwunye fa ma na-ekwu maka nwunye fa onye ma-eme ru edoche ju emechi ọnụ onye abụ the mother of our child. So ife ọsọkwa anya bụrụ normally a man ekwesịrị ịpụta bịa na castigate the mother of your children. Mana ndị mmadụ na because ị na-anya efu na me ru edoche bazi bịa na agha ala ụdị ndụ ọ chọrọ ibi maybe ọ chọrọ ịdị na-ebi ndụ otu a me edochie kpachidoro ya because me edochie bụ onwe ife a na-agba ọchọ nwa afọ a na-agba datin n'Igbo ọ ife ụdị mmadụ a na-abụ. You people can never see their behavior. They only show you what they want you to see. 100%. So I been and this pastor. I really bring me another for this gear. Because onye lelu nwanne ya, onye goru nwanne onye amatros onye na onwe ya. So otu akọ dị ịlapụrụ digi. Chọzi ya ka nya nwa n'oge echi na ịma alapụ nya nwa. This girl mama nkwa family members. She should be ashamed of herself. He told me to leave my husband. And again, he na alali other. Mba afọ ganya digi kana anu. And onye abe pastor. Olacha nwunye mmadụ bịa na church. Bible say the Jesus. After di necha with nwunye mmadụ. O nwe ko si na hotel wee bịa church. But this girl onwe ebe efulefu. At your age, you know, di ndị mmadụ na-acha achị ihe focus on your marriage je na eso pastor. Ma ye kwuru na-ekwu na pastor say gela pụrụ digi. And the gift ebe ụmụ nwoke na-ata afọ mgbe afọ ọ lapụrụ nwaanyị ọ lapụrụ demand na-atakwa afọ mechi ọ na-ekwupụtara ya ekwupụta. So many marriages start, men are suffering but they can't speak out because nobody will listen to them. Nwaanyị bịa kịta abịa tie mkpu ife di ya na-eme onye ọbụla agbata nwoke bịa tie mkpu ife nwunye ya na-eme anwụwa ahụ. Mgbe m bịara ọfụ n'obodo a ka nke ọrụ unu na akụkọ enwe one restaurant m na-asa efere na ya mgbe ahụ na sara efere na weekend na the restaurant. The manager bụ nwa agbọghọbịa acha nwa agbọghọbịa. Mgbe afọ m bịa enwe ka nso na asa efe the girl abịa metụ m aka sị na ọ like ime ọzọ m ụfọdụ metụ m aka n'obi nwepụ ya aka na-ege ntị o na-ekwu ya na German ịza na gana na Germany here. Yes, so a na-ekwu ya online. Ndị Boris bịa akpọrọ m faje gosi the restaurant fafọrọ m aja aka m resign ya gbafe ife mere ife aka this manager na ememo iwe du ofu bosi mwe jụọ ewe si aka ya na adị emetụbara m nkịta na ịmana ọ bụrụ m emetụga aka nkịta na unu gasị na abuse ya gbo m ife nwe nwe gasị tụwa m nga mana gwa na eme ya dị very comfortable ndị dọkwa n'ebe a na-amụ amụ na ma na-ewepụ aka gị mana ọ bụrụ m nkịta metụga aka iwepụ aka m ndị mmadụ ga na-amụ amụ ka ịghọta society anọ ya. Otu ị nọkịta as a woman ka nye ga example gị na enyi gị nwoke na-ayirigodi na-aga n'ụzọ mara ụmasị enyi gị nwoke na-emetụ ya aka ya nyasị gị lapịa aka ga-emetụzi ya ka ọ chọrọzi. Ndị mmadụ ga-agwa enyi ụka ya na ọnụ nwayọ na nego fine girl na-emetụ gị aka ya nke iji si eme ụzọ ngwa ya rụzi ya. Mana enyi gị nwoke gị na enyi nwoke na-aga na street kịta enyi gị nwoke na-emetụ gị aka isi na ịchọrọzi ịfụ ka a ga-esi wee mee enyi nwoke attack. Ịfụ ka a ga-esi wee mee enyi gị nwoke attack. Mana ọ bụrụ gwa ya na-eme gị attack onye enyi nwoke ga-anasị ya nọzi anụ nwayọ nọ nego fine girl na-emetụ gị aka. Onye bụ society anyị nọ na ya. Ife ụmụ nwoke na-ekwu nobody cares. All ụmụ nwaanyị ka a na-efocus because ụmụ nwaanyị na-ebe akwa. Ifo this girl kịta obere gị akwa mana that man ọ lapụ anyị anụrụ onu dị man mana kịta alapụgo nyanwa obebe akwa. Nyanwa breki ha atị mmadụ anyị afụrụ ọnya kịta ebreki zie nke nyanwa obebe akwa. So for na mmeburu case this girl ebe ọ bụ na o breki ha atị man and the man ebe akwa maybe na the man anwụọla ma the man na aizara frustration nobody knows. Kịta ọ chọ ka pastor abịa n'obịa. Ụmụ nwaanyị o ife nji ayọ emu ahụ nwunye gị na-emesi gị ike complain o ife a na-eme nwunye gị na-emesi gị ike asị man don't call her family members don't call anybody nwanna ibe yusure ibe ekwesị igbu gị egbu asị man nwunye gị na-edisturb ichie one in first time ọ gara gị ntị
second time ọ gara gị ntị, third time ọ gara gị ntị, make call. Ka nkọwa alụ gị ife o ji wee dị bad. Ọ bụ na ime ikoro call at the end of the day si na ị chọrọzi imego your final decision. Ife a ga-agwa gị bụ when all these things started, who did you report to? Nobody. Ụmụ nwoke na-ege na m ntị o. Ịma na ema asị gị na ibe a weak man. You cannot handle your home. That's why you make that call. My brother, make that call. My brother, make that call. That call will be your witness at the end of the day. Because I got jogging. All these things in me, did you make any call? Who did you report to? It's in a mirror. When you get a so, if we are first time on row, if we are second time on row, if we are third time on row, report where? Open a report where? In a did Mosogi Rugeba, it's in a chorosi. I got second way 5 video on you. You just wake up one day, saying a chorosi without any complaint, without anything. I work so many men now suffer that. I work so many men now suffer that. If a room wicked and win silent, but then we find a feel that we are men, we need to handle it. In your beginning, she will report you. On your beginning, reporter. Open a report to their weather one day. I got said, all this way, and what on you? Nah, see. Maron that they will always believe women. Or they get to O2 I can never go to court with a woman. Because the possibility of that woman winning you is there. So, Sako ne beggar in a court to serve. Sako wine ne beggar again and be self good enough evidence to some people. Because Ndoji like the emotion too much. Sako wine ne beggar and the marona go up working. I had it when you cook. I need to bob. When you make a jim when I call and you with him. And the man in it, we name me some point. Mba, this girl anubuona di. This pastor we na alale anwo to we say anya lapudia or we lapudia or efemeru no bo na imaro. Nwanya anubuona di before. Na mototo ba nwanya anubuona di all pastors ya gbapta be di o gbapta be di Jesu pastor. Unu mana agala pastor. All the pastors are the same. All the pastors are the same. On the engaged. And where pastor no Nigeria. Na ala to be nwunye mmadu. And where pastor on Nigeria from A to Z. And other or the wrong second or the wrong. Why na be put these people? Na besaru fa akwa. Ofodo be besagara fa mogo pastor na ere fa na besari akwa n'ime office. And ofodo na dey alulu wana. Obugo na pastor achoro ime fa force wa pastor. Ofodo na bufata fe idi mpempe akwa. Fabata na go fe seru so pass. Enwe pastor no Nigeria no be mutumuje mmadu. Unu chi ikwu na ekwu na acho ikwu na alapụ. Unu chi ikwu na ekwe, unu acho ikwu na alapụ. Ọ dị ka na Europe, fada ni na no Europe na ụmụ nwoke aka n'ike. If all this father not na Germany ebe na France, fada do nwoke aka n'ike. Ana esi ezo, fada ala nwoke. All this father not no ka ebe. Ndị mmadụ ma. So there was something they come Instagram, mana UK, mana US, mana Germany, mana France. All those on the father na ebe ala nwoke ibe. Asoro nga agba na mmadụ. And ndị ọcha ma. So ọ bụrụzi ebe na ndị ọcha nọ n'obodo iwu na arụ ọdụ na-eme odefa. Jee search ya n'ịntanetị ka ịfịa. Ọ bụrụzi ndị nke nọ na baanyị. Onye nweme ka m gwa gị eziokwu ya. Ifuru nwa nwaanyị. Ife na nwunye m jee na nke na-eje na nke pastọ ma ọ na-eje na nke dibịa nchụọ ya. Nwunye m na-eje na nke pastọ ma ọ na-eje na nke dibịa nchụọ ya. Nwunye m ama na-aka akọ spirit. Ịka akọ spirit nchụọ gị. Mpụta na mfu nwunye m ebe ọ na-ege one prophet. More one dibia when you are going to your father's compound. I show them rubbish. Because when one you believe na this pastor, my report we capacity as I can buy kokoju. And one you believe na this native doctor we power to deliver her. Native doctor say can buy kokoju. Una na but they can't okay. So what happen now? One you open unufu mbo ko je ebere na went from one church to the church. One anale. One okay, and when this Libya governor is okujidere mgba. A woman bia na nke Libya ka ọ bịa rụọ kadibia be mere ya something. Libya wee gwa the woman ihe echefu na. Na ọ chọrọ ije dị ya rụọ ọrụ mmiri. Nwanya wee lapụ aji wee chusu ebe niile. Nwanya wee buru aji bịa. Pastor Libya wee kpọrọ wee je na mmiri wee je kpọọ ya aji. Kpoja ya aji kwasịa iko na mmiri.
before guzie the woman where confess bazi ife niile. One native doctor on social media. Ka nwaanyị bịa na nke a ka ọ rụọ ọrụ gwa the woman nye echefu. Chineke nna. Hey! Disi oji anyị tọrọ atọ. Ndị pastọ na-eme ya, ndị dibịa na-eme ya. Onye abara mgbe ọ bụla ịfụ ụrụ fa n'ọnụ, fa na-eme ya. Nwaanyị a bụrụ nwaanyị isi dibịa pastọ arụ. That your pastor in a defend in a medicine. That your evangelist in a medicine. That your prophet in a medicine. That your native doctor in a medicine. Oh, they are doing it. And we don't want you believe that the pastor be a powerful man of God. Ka pastor asia. Na agbarogo na 20 years ago, there was one guy again in Alalo. Now the guy bought on Aro, so now the thing is so yalege. Now the only thing get weapon this thing now look when I'm as a man of God Olalo with you, so that can we rebuke other spirit 100% when you are going anybody just out. Fena bagi 100%. The same thing in the Dibia. Ndi Dibia ga work one guy onye Yahoo mo onye nwa mere ofifi nwa gani ala no mgba na ogba aga uchu na aru. So na need the stronger power iji we defeat the thing. Ijubazi ya kede ife aga eme na kede ife aga eme. Okoyibe sigo ke na ọ ga-enyere gị aka. O nke sef na ị ga-akwụ ụgwọ ka ọ wee lara with you wee wepụ that spirit. So those who nwanyi mfu na ejere nke ndị pastor na alaba. Ndị ejere nke ndị dibia na. If I have agreement a na-eme if you know your evangelist because ejidebere ya ọ na-ala nwunye mmadụ ọ na-ala ndị nwaanyị. As nwaanyị na-enye as the fan dey happy my father enye ndị pastor because what they even know spiritual something. Because ndị dibia dey eme like a carnal man fan eme by spirit within the pastor. No ka e wee divinity one spirit nwa ka e wee mee nke doji ifu nwaanyị ebe ogwugoro the pastor inu na-azọ pastor. No ụmụ nwaanyị ụfọdụ na-eme ifere ịma na ọ dịrị izi epụtasị na gị na pastor eme gị ife so izochiere onwe gị ma ndị dibia. So all these ụmụ nwaanyị unu fo but they defend all these people they are not men of God. Nwe ife dị ka men of God. Onye akịta ama onye Chukwu aka ma onye abụrụ ezigbo mmadụ. Nwanne enwere good ones. Enwere good ones. Ka ngwa even just gị enwere good ones. One, enwere ife dị ka miracle. A na-eme na church. Ife niile na-eme na church from A to Z bụ fake. Ka ngwa gị ife bụ miracle. Ka anyị wee kịta na ị na-agba ọsọ afịa. Nọkọta one big man nọ na street ebe ị na-agba ọsọ afịa na-ege m ntị. Achọrọ ije China ma ọ gịnị. O nwere ike ọkpọ gị sị gị nwanne na enwere afịa bata na ọ chọrọ ka ị handle ọrụ ya that business. Na the container worth 10 million naira. Na anyị ebunye the container irecha ya gị nye ego. Mara na normal this na adịrọ common. If I find them bad na church mara just merụ gị out of trust. Nye gị like that. O miracle ka ọ bụ. Ndị niile nwụfu a na-eme na church bụ fake. Enwere anybody ga-emenwe onye isi ka ọ fụ ụzọ. Enwere onye ga-emenwe onye ngwụrọ ka ọ gaa ije. Enwere onye ga-emenwe onye ogbi ka okwu okwu. Ọ bụ na ndị dọkịta emenwuru ya, ekpere ama mmenwu ya. Ọ bụ na ekpere ga-emenwu ya. Ifụrụ ndị pastọs a, ifụrụ ndị ọcha, fa ga-abịa na Naịjirịa bịa na-akpọrọ ndị pastọs okwu na-akpọta fa obodo Igbo fa na-eme miracle. Amakwa. Jezi tari jebe gị ejelara ya n'ọtụ. Asịrọ gị every woman, asịrị gị ntị gị ife na-ekwu, asịrị gị nwaanyị ọbụla na-agbagharị na nke from one to the other. Achịrị ya 100% ọ ga-ekwe. Asịrị gị na ụmụ nwaanyị niile na-ege m ntị ma na-ekwu, asịrị gị ụmụ nwaanyị niile, asịrị gị nwaanyị ọbụla abụrụ ụmụ nwaanyị niile, nwaanyị ọbụla na-agbagharị ebe a na-eme miracle. Asị akala ya ka ọ nwee miracle ọ ga-ekwe. Adị ka ada agbagharị agba. Ọ dị ka eme anụ na-agbagharị. Wee gba gị wee mitie nwaanyị na-eme eze nwaanyị. Nwaanyị a na-eme eze nwaanyị wee kọwachara ya problem wee sị anya laa ya ka ọ wee isi na demand ga-asị mba. Ka ọnụ na mana ndị eze nwaanyị na onwefe na-alakwa ụmụ nwoke. Don't you people know? Ka ọmụ ya gbacha ụnụ ife niile. Man, okay. Chekie ọ dị ụmụ nwaanyị na-eme ife ụka. Ọ fadogide fa akpọ ntị ofu nwoke na chọọchị. Gwafa na Chukwu gwara fa na ọgwụ abụ difa. The man anụbafa. Chekie ụmụ nwaanyị niile na-emefe ụka n'ụdị. Ọ dị a chọọchị member ka fa na-anụ. Fa ga-etukuru n'ede. Aida na nke a nwere ego ma na ọ ga na-akọntrolu nke a. Orufu ọsọkpọ nke a n'ọfịs. See, last night, God just revealed to me that you are my husband. I want you to go into 3 days fasting and prayer. I will also do the same. So if I name, nwaanyị niile na-eme ife ụka na ọkata fa kpọrọ ofu nwoke na chọọchị n'ụba. Aida na fa kpọrọ onye nke nwere ego ma ọ na fa kpọrọ onye nke fa ya kọntrolu.
Okay, unu si na enwe miracle 99.9 ụmụ nwoke pastọ kpọnyere nwaanyị na chọọchị fesesigo okwu obe eziokwu ka ọ basị pastọ Chris anụ na odivesị ụmụ nwaanyị na-abụ ka ọ bụ one so ọ bụrụ na Chukwu gosiri ya ndị nwunye ya ọnụcha ife divorce so Chukwu afrozi at the end ndị ojii ka anyị kwụsị na nzuzu there is no miracle anyway there is no miracle anyway pastor unu enwe pastor am pastor for just otu ọnụ nọgide aka pastor ahụ n'ọzọ na ọ study Bible karịa m gwarezi ya na-eru n'ọrụ enwe ifuru pastor enwe dị even the smallest vitamin C otu a na-etinye n'ọnụ pastor enwere ọ bụrụ sọsọ enwe ọ bụrụ sọsọ enwe ọ dị ka ndị pastor nwere pọwa ya ka dị ndụ ọ bụ na ndị pastor sa nwere pọwa ife dị ka mụ nke azụ ịnụ ka ọrụ na mara ndị a na-afụ vidio niile gị mere fa bụbara ya nsị anyị ka anyị nwụọ ekpere ka anyị nwụọ isi enwe fa that's why they are just normal people otu a Germany nọ kịta enwero pastor okay this had bunky onye ori criminal na-abịa Nigeria mgbe a si na na-akpọ ntụ onye nwụrụ anwụ enwere onye ma onye ọbụla Germany ka nye ga assignment chọba onye ọbụla nọ na Germany si anya jụọ ndị ọcha 100 ya gosifa picture had bunky ma fa mara onye enwere onye ma onye mana ndị mmadụ ya na Nigeria mana ndị mmadụ amụ ya na Germany because ndị Germany need a miracle if I need their government to function I want need a miracle if on a fine shoe na fine cloth e mana shoe the man bugo ya na suit o we yezi isi ya mana all this if unu ga-eju we mana this pastor so bu confirm criminals ka ba na-esi akwado onwe ba fa na akwado karịa ndị bankers karịa ọzọ fa nwa bụ highest na nkwado suit fa na-eyi ada abọzọ kerekere ka ọ watch fa na-eyi ka ọ perfume fa na-agba ka ọ dị dye fa na-ete n'isi fa nche niile na-adị smart n'anya ka o wee na-achụrụ ụmụ nwaanyị abụ ọsọ nwanne anyị nwoke na-ebu afọ ọsọ nwanne anyị nwoke na-ebu afọ ọrụ na-ada akpụ ya nwanne anyị nwoke karịa unu ma afọ onye na-ekwu ọkpọ ya afa unu ma nwanne anyị nwoke na-ebu afọ ọrụ ọ na-akpụ nke ya ka gwara unu na ọ bụ veji ka gwara unu na ọ bụ veji hoi style onye nke egbugo ọ gwara unu na ọ bụ veji unu ma onye na-ekwu na ọ bụ veji na-adị anyị fenjilaki ya bụ investment ọ na-eme n'ala Igbo fenjilaki onye nke a investment o ji iwu eme n'ala Igbo ife ọ na-arụ na nga ọkpara na ekenere m ya ọdịrị isi ọ chọrọ ịtọ ọnụ ebe atọ siti ọfịa ọ na-atọ ọnụ ya atọ siti so emere enu emere na abịa n'ala Igbo na ife ụka Evangelist Ebuka Obi bụ nọmba 1 enwere onye na ya na-amụ aka Evangelist Ebuka Obi bụ nọmba 1 ma abịa n'ebe gbasara Christianity n'ala Igbo taata nyanwa bụ nọmba 1 enwe onye na ya na-amụ aka nga ọkpara bụ ọfịa Ebuka Obi tinye ya ebe ozugbo tọnụ ya to city so that one na salute me ọnụ mgbada ka em what's na nkwa tubedi onye ka ya Ebuka Obi onye ka ya jụrụ ekpa tubedi iko ma I like him the guy oh my brother if ọrụ na nga ọkpara he's doing a very wonderful job ọ dịrị easy because ọ bụ na ọ chọrọ ya na Lagos State mana o buru ya gbada ha n'Igbo jeduwa ya ọ gbani fọfasi ya si Lagos na anya na Igbo because ọ na Igbo ya donata so many people na Igbo ọ ya mee ka nju egwu nsu na at the end na onwego bụrụ Ebuka Obi ga-donata ndị Igbo back to Igbo land because o buru gwara ada chọọchị ya na Zion Ministry gbara nga ọkpara many Igbo people ga-alapụ Lagos State gbata na Igbo so ọ gbadawa na ọ na-agbani ma enwe ebe ji na ọgụ ọ la na n'ọtụ before ya ọ mụ kwuru enwe ebe ji na Ebuka Obi hai ndị Zion ibe mụrụ na eluigwe ka ahụ bịa ndị Zion ibe mụrụ na abụ eluigwe ka ahụ bịa Ebuka Obi is doing a very wonderful job na Igbo ife ọ na-arụ na nga ọkpara adịrị izi pastọ ga-eme nwuri ya ife agba ọfịa oke ọfịa ka ọ ba jerụa so ndị be anyị mma arapụ unu eme mma aka ọtụpụta vidiyo nwatakịrị ya gburu ya kirikiri ka m were ewe bịa analyze bụ ife niile o kwuru ebe a kwe na asị na ọ ya dara anyị niile na mma ife akụ ife enwe ogologo ndụ na-arụ isi ike anyị gbuo n'aka nnya anyị ga-egbute anyị gbuo n'aka ebe anyị egbute anụ chọrọ anyị ọsọ akwa na akpa anụ a ka anyị ata otu anyị fụrụ ngwụcha afọ a anyị adịghị wee bata afọ ọfụ ọ bụrụ na nwa jụọ ya jụọ m ka anyị mechie onwe nwa jụọ ya jụọ m ka anyị mechie
onwe nwa ajụọ ya ajụmọjọ ka imechie onwe nwa ajụọ ya ajụmọjọ ka imechie Chichi bịa ka ntụa gị ime ka ị mụalụ m ejima Chichi bịa jamini ka ntụa gị ime ka ị mụalụ m ejima n'oke esi eme ka nkọwara unu ọ bụrụ ma nwaanyị aga m anụ nwaanyị mana ị mara otu unu fụrụ nkịta ndị ebi enwere m sarasara obi enwere m obi ụmụazị so enwere somethings nna m stand m achọ m onye ọbụla na-enye m nsogbu n'ụwa achọkwara m onye m enye nsogbu ịghọta achọ m onye ga-enye m nsogbu achọkwara m onye m enye nsogbu eji aka ngwa jụọ achọrọ m nwaanyị ga-erubere m isi ndubere ya isi and m enete ya anya enwe nwoke nọ n'ụwa ka m enete nwaanyị anya enwe m A1 nnete nwaanyị anya 99.9 ịjụọ my girlfriend mgbe a na-aba anyị ọ ga-agbagoro m ọ bụ the only man ọ ma n'ụwa mụ na ya na-aya mara m ife na-aza nwaanyị nchịpụ napụrụ ya fon m otu ajebe ebe nche ije enwe m taịm ya na-alekwasị nwaanyị sị nwaanyị asụ debiri ibu na ife afọ nwaanyị ọzọ ga-enye m ya nke nọ n'ime ụlọ ga-enye m ya aka m afụbeghị nwaanyị ga-enete m anya ụtọ nsi wee chọọ ndị nna afụ na-anọ fa so otu ọfa si wee nọ ọfa mụ na fa anyị lọzi ka m wee mara eriri m onye mụ na ya ga-ayigodo anyị because e nwere ife a na-ewepụ na were eri anụ and ife a na-asị I'm not in the mood I cannot take it ịgwa m ya 3 times mara eji ndị and mụ na nwaanyị m nọrụ n'ofu city enwere m ike ịgba n'iro the possibility na ịgba n'iro ma ọ bụ na mụ na nwunye m afọrọ for like 6 months the guarantee na mma agba n'iro dị high enwere m ike isi na ọdụrụ possible na ụwa ka m gbaa n'iro I cannot say it mana as long as mụ na nwunye m bi na the same city na onwere ife mere anyị ka anyị depart from each other for 6 months the guarantee na ịgba n'iro adọrọ because one adị m eri nri outside. Let's start from there. Before nri n'iro bụ na njere occasion and ọ na-afịa but on a normal na mpụ na city ọ fịara even mgbe nọ na be anyị ịga aligida na je tukwuda ma put madam bịa nye m nke dị otu ọ na-afịa ezigbo arụ m ime ife dị otu ana m eri nri n'ụlọ ana m anake nne esi n'ụlọ and ụmụ ife a na-agbagharị onwe something ụmụ ife na-ewe m iwe ncheta na onye a na-ejekwuru kịta na onye ọzọ echekwuru gị a before the thing ọ na-enye trauma n'isi so odo since me ịgba n'ire ada adịrị n'isi ịmakwa ife ọbụla the whole Nigeria ofu onye ka mụ na-eme boyfriend and girlfriend you know this a na-ekwe na social media so ofu onye ka mụ na-eme boyfriend and girlfriend na Nigeria niile jugodo nwe ga dị this so ofu onye ka mụ na-eme boyfriend and girlfriend na the whole of Nigeria so ọ nwere something sị ga na-eme otu ntụkwuru na na-eche onwe m mma na-ezuru ka eme ezu and mụ na ya sere okwu nnogidezie na Nigeria nwere ezigbo enyi nwaanyị ọzọ wee pụọ na Nigeria check good if o take me iji wee recover ka mụ na ya sere okwu bụ 2 years though 2 years ka o take me ị asị story because na una corrupt go ụwa iji yourself ajudge m na-agwa gị na-asị m story ana m agwa gị ka m bụrụ ezigbo mmadụ ebe nna aba mba nọ ebe nna agbụ enwere ebe nọ wee gba ọrụ n'ụwa bụrụ na ife gbasara nwaanyị ife a na-ese eji nwaanyị esetara trap ị nwere ike iji nwaanyị ma ọ bụ ego wee setara agbara nze trap ị nwere ike iji nwaanyị ma ọ bụ ego wee setara ama m ebe nọ wee nwe problem ebe na nwe problem na nna aba mba mana ọ bụrụ ma ife gbasara nwaanyị I dare you kedu onye bụ nwaanyị nwa kedu onye bụ nwaanyị nwa esibi ejebe onye otu a nnọọ kịta nsi gị na enwere nwaanyị amụbere onye ahụ amụbere woman na this social media mbịa abịago m in contact of so many beautiful responsible women in our order asị gị na this Facebook nọ ya abịago m in contact with so many women wee ma na-abụ m enwe ma ndị ọma enwe ndị ga-abụ na ifufe otu anụ isi ya gbadie gị yet njide onwe m
emepego m Facebook, anatago m Nigeria 3 times after mmepecha Facebook. Enwero nwaanyị si from my page mụ na ya kwagoro iko. Iche na ọ dị izi. A na ekwe na social media, iche na ọ dị izi. A sị gị iche na ọ dị izi. Ajụ ka m na-ajụ gị n'iche na ọ dị izi. Iche na ọ dị izi. Emudu nwaanyị na-efugara na social media. Enwe ụmụ nwaanyị ifufu otu ịma na alapụrụ agụgọ. Uwe efuru onye ọbụla nọ n'ụwa nwee ebe ọ na-enwe nsogbu. Nsogbu mgbe iti mkpu ana m eti mgbu tite. Ọ bụrụ na m etibere mgbu ana m adị hapi, m metiriri mgbu isi wee jụọ m oyi. Mana ọ bụrụ bụ ụmụ ife gbasara ife ụmụ nwaanyị na-apịa piom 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 mba. Asị. The reason men ka ji aba mba tata na-eti mkpu niile na-eti bụ na abịa n'ife gbasara nwaanyị, I control myself. I control myself. Onye ọbụla mma m ọfụma ga-agba gị na mgbe nọ na banye n'oso ofu nwaanyị. Enwe onye ọzọ ofu nwaanyị. Ngwa gị first time nkwara iko n'ụwa, gwa gị dị ihe ị nwere ike ikwete. So abarudu mụ m isi ka mụ na gị bịa ka ọ bụrụ aga. So enwe adanago m n'aka ajọ ụmụ nwaanyị, dọnakwa n'aka ajọ ụmụ nwaanyị, danakwa n'aka ajọ ụmụ nwaanyị, ọkacha n'Europe a. So kịta ọnwụ ife na-aza na achọrọ m nwaanyị isi dị mma, nwaanyị ga-enete m anya nnete ya anya ife nchọ ọ dịrọzọ m ọsịsọ, maka ana m ewepụta obi m niile afọ nwaanyị n'anya, mfụ nwaanyị n'anya ana m enunu ife ụmụ nwoke na-afụ fafụ nwaanyị n'anya fa na-ezuzu obere ezuzu. Eso m na data ụmụ nwoke, eso m na data ụmụ nwoke. Otu ọnọkọta mfụ nwaanyị mụ na ya na furu nwaanyị n'anya, ịnọrọ m n'aka ka ị ga-ama na o nwezi ife dị iche na ndụ m. Ka m na-agba ọ dị kịta otu a si eme live video kịta, enwe nwaanyị mụ na ya dị n'ọnụ ezigbo mana ọ bịakwuru ebe a na-emerụ m otu a na-emerụ m otu abụnye m live video soro ya, maka Chukwu ka na ga-agbanye m live video soro ya ba n'ime ụlọ gbanyụara onwe m live video nke bụ n'onu n'aka mbata abịa ngwa egwu unu gbanyara ka m si agbakwa unu ife a na-eme. O nwere ife m gbara mmadụ wee sị the reason mere m emejuru wee mesi nwaanyị ike abụrụ na m abụkọ ezigbo mmadụ, mana enwe ife my father gbara m sị gị nwaanyị gị na ya bi n'ụlọ na mbọsị ọbụla nwaanyị afọ adọrọ happy na go as a man you can never be happy. Ị na-anụ na-ekwu nwaanyị gị na ya bi n'ụlọ ọ bụrụ na ọ dọrọ happy ma adị happy. So ọ bụ na ịchọ ịdị happy mee kechọrọ nwunye gị na-adị happy. Ọ sị ya m get ya 100 years ọ gbasara anybody. My happiness is the more important to me than maybe na-eti mkpu ka onye ara. So many women are frustrated over. Enwere ife gburu nwoke n'ụwa ka nwaanyị ka ndị ọ ga-ajụjụ ifunu gị man commit suicide because na gọọmenti siziri afịa, mana ifugo nwoke gburu onwe ya because na nwaanyị lapụrụ ya. Eziokwu ka ọ bas. Enwere ife gburu nwoke n'ụwa ruwe ka nwaanyị. Ọ bụrụ na ị chọrọ ịdị happy mee ka ị chọrọ na nwunye gị na-adị happy. Once nwunye gị na-adị happy ị ga na-adị happy. Once iwe na-ewe nwunye gị iwe ga na-ewe gị. Try to understand all these things. And the man onye n'obodo oyibo ịchọrọ nwaanyị ka dị ezigbo alụ. Ụmụ nwaanyị pere mpe n'obodo oyibo. Ọ nwaanyị nọ na Nigeria nọ 20,000 miles away gịnị ya na-agba na phone. Ịnata Nigeria na ọwa month na chita azụ. A1 nọ na UK na a very beautiful and intelligent woman. Ya na nwunye ya go for 7 years. Ọjọọ sọrọ na fụ nwaanyị na Facebook na Nigeria je nụọ ya. Fa go over for 7 years. MCA1 no UK. Ya na ndị ọzọ niile anọcha na UK na eje akwatacha nwunye fa cheki how many years fa maracha those women. Fa na those women abụrụgo friends before fa eme travel. Ayatị ma ndị nke foziri nwunye fa. Enwere risk I cannot take. I don't care how people see it or talk about it. I need my happiness. Abụ m onye na-egwute egwu. Abụ m onye na-amata njakịrị. So you need nwaanyị mụ na ya ga-adị happy together. Ọ bụrụ kwa na m ada afọ ụmụ nwaanyị, ana m afọ ụmụ nwaanyị but far far from me. So otu afa wee na far from me. Kedu ka m esi wee ma? Kemgbe m pụtara ụwa mụ na nwaanyị ahụ kọnubere alụ at my age. And na-ekwu ya some of you feel na nwere ife na-ekwu. Mụ na nwaanyị ahụ kọnubere alụ at my age, na-ekiri nwaanyị gbọtọ na-ekiri nwaanyị na-ahụ sara menube eme. I'm saying it on social media. Emetuwe me before. So I need to experience all those things. Nwanne onye ka nna agwa gị sị gị na ọdụrọ m ọsịsọ maka achọrọ m ịnweta nwaanyị isi dị mma.
Ima na apụta ụfọdụ asị gị that all women are the same. Comment m for na comment section one woman there and say just take any woman and build her to your taste. If I be rubbish. I say just carry anybody and build her to your taste. If I be madness again, take and gbaga as a man. Adima achọ nwaanyị dị perfect na mụ na onwe m adịrọ perfect. Nzuzu ezuzu otu ya so ba gbara nje na ezuzu ife. Ife nna achọ bụ nwaanyị ga-abụnụ ebe afọ ọ nọ wee dị iberibe. Ezigbo mmadụ ya karịrị ebe afọ ọ nọ wee dị iberibe. And ebe afọ ọ nọ wee dị iberibe nkọwarị ya sị ya nna ebe a nwe ide emetekwa osi m oke ka otu anyị esi wee dozie ya. Then ebe mụ na onwe m wee dị iberibe to the woman. Ebe nọ bụrụ ezi mmadụ ya ka ebe nọ wee dị iberibe. And nya nwa kọwakwara m sị m agbara nze side ebe ị nọ wee dị iberibe. Achọrọ m ka i chenji mụ egekwa ya ntị chọ ka m gbanwee. Ifuge enwere onye dị perfect. Adị m achọkwa onye dị perfect na mụ na onwe m na m adịghị perfect. Mana achọrọ m onye ga-egegodi ntị. Ịmaka na enwe nwaanyị ga-abụ na egwu ya sị ya na mmadụ alaike ka isi ebutere m nne. Na ibute nne si otu adọbịa si otu adọbịa ọsị gị na ngwa na ifo mere osigoro otu adọbịa na enwere ifo mere na fanche niile bụ ofu. O nwere dị ike ikwete. Ọ dịma na enwe ndị dị otu ọ dị na nwe ka ọ dị na nwaanyị. Enwere so many reasons. So ya na-afịa so apụta asị gị na ụmụ nwaanyị niile bụ ofu gị kpọrọ asị ụmụ nwaanyị niile abụrụ ofu ụmụ nwoke niile abụrụ ofu. Enwe ndị ka ibe fa mma. Enwe ụmụ nwaanyị dị ya family zụrụ ọ bịazịa na be gị ọ maa amend nwee ndị family fa azụrụ azụ ọgwụ a ga-ebido n'isi wee zụbịa and ị ga-anwụ ebe ị na-achọ ichenji ya. You don't change adult. Ife ndị adult na-eme bụ adjustment. Anything na ọ bụ n'ime eteke nwu mgbe unu na-eme boyfriend na girlfriend ịnụwa nwaanyị ahụ ọ ga na-eme the same thing. Ọ ga na-eme the same. Afụgo m good women no. Mara asịkwara gị asị o. Afụgo m good women mana fan of amụ anọ ọfa. That is the problem. Fan of amụ anọ ọfa. And this will not work out of too much. Even when we can add iberibe nwaanyị na love too much. This one one of them na love too much. And my love, why my eyes is closed? And me buru onwe m niile boom that boy n'ime the love. I didn't make sense. On ka banda problem nwe. So before nwere obi ma akịta, hey. Before nwere obi ma sị ka m menyere gị ka mụ na gị ka ịbata. Ọdọ is you. Ọdọ is because mụ ma ife na be enjoy. You are coming to enjoy. You better tough. You are coming to enjoy. Man, I go be we move from where that we move from where harmony and one can be happy. Because men let take a new of man. Men let take a new of man. Last born I almost Korea, but almost a more Korea, Mbamuria. Mbamuria, one equi and one equi, neku, someone case you come. When I buy, and I've been young and one more one, and may change to one pampas. Oh, goodness, Babas on your memory. So, if that, even in a very simple thing to me, I'm a sinny. Now, buy if open my mom could room wiki or could room wine. My mom could on your case, sinny. Could you on your case as one? Could you on your case if you know? Could you on your case as a friend? Could you on your body even in it? My mom asked on wake I'm also as one of whom wake up as we seen yes. My mom could see everybody. Ụfọdụ onye esi nni ọkpọ mụ esori ndị nwaanyị anọrọ na amụta ụfọdụ kwa ọkpọ ndị nwaanyị o make sure na onye ọbụla mụtara everything. On Saturday otu a na baị ekere ọrụ eke ọ bụla dị Saturday na mbe ficha grass niile ficha aparo ficha erue next week nwanne nwaanyị nwere ike ficha a na-echenji ma mama na-echenjiri onye ọbụla. Some Saturday otu ọbụrụ ịsa azụ ite niile ebupụta ite niile jewọrọ asa azụ ife niile asị ma mụ kụziri onye ọbụla everything. So onye ọbụla na-enwe nke onye ọbụla na-eme. So ife ma eji wee mụta ya ma isi ofe ma mụ nọkọta kịta ọbata na kichin tukwuru na si dị na-esi ị na-esi ofe ọ na-ekiri oro mgbe ị ga-etinye nke ọsị gị tinye nka ọnwụ gburu nne m ka dị kpochapụrụ ihe ụwa rapụrụ m nne m. Akwa ngbu my mama ka di budu ho wa rapụrụ m nne m. Mama m yetukwuru otu akadi na-esi ọ na-ekiri ị na-etinye ife n'ite ị na-etinye nka ọ na-ekiri. So ọ kụziri anyị so many things.
so ya ka meju etachazi ya afu niina nwanyị nwanne echefu gịda gịnị ka ọ ga-contribute na my life onwere gịnị ka ọ ga-eme gịda na-abụrụ sọsọ ibe ndị dan nekwata ụlọ anya abụbụ gịnị ka ọ ya contribute seminar ife agịda ka ọ chọrọ i-contribute na-abụrụ jos ihe dị calm ka ibie ndụ ọfụma then mbịa nabata stress mbịazi kịta mbịa nabata ịmara ụmụ ya kịta asef fada anọ nwayọ so ọ dịghị isi ndị banyị m alapụ unu na iPhone 16 Pro Max mee mistake gbe ejego fon enwe ofu mkpụrụ uru ọ bara fon enwe ofu mkpụrụ uru ọ bara na iPhone 16 enwe ofu mkpụrụ fon abara ka eji wee lafu m mbọsị ya diska bụ S25 Samsung eji wee lafu m mbọsị ya akwa ife ịnọ n'Europe n'ọdịs ndị a na-akpọ mmadụ na fon ndị kọntraktị agbarụ ndị ọzọ fon akpọnyecha mana ka eji fon niile eme gị soshal midia da akwụ m ụgwọ mana ndị a ga na-akpọ gị na fon we have Angebot for you nye and if you nwere ike ịkọtụ fon ọ ga-asagide gị isi sịkwara anya esi eji feotere gị fon na ya ana m ajizi fon enwe m fon 6 mana soshal midia da akwụ m ụgwọ soshal midia da akwụ m ụgwọ nwee 6 phones nji ya eme gịnị ndị be anyị ka nlapụ unu